Rapo. Rapid growth. Chifimo. How will I mo? Chifimo. Rapid. Oh. Na. Ole hine tiburaho. Ole itogonye. Kwanga wo number. Ngo kwado number 78. Akpobong Street off Canal Okarin Market, Lagos Island. Omba ihe 69. Onye ka ichoga? Eso nga 69. Hello tige shagwam na ngashi. Ona maga wa the school ma hu ihe dere na sandboard on. Ana me etu nwoke a na-akpọ Aka God Rapid Growth Limited. Rapid Growth. Ke ho na Aka God na-ere ihe gbasara bakery equipment. Ihe ọbụla gbasara ihe nga anyị niile na-ahịa m ịma na enwere m bakery. Ana m arụ bread, ana m arụ chinchin, ana m eme nta, ana m eme imo. Nga niile anyị na-aha arụ ụmụ ihe gbasara bakery. Taa ka enyere anyị invitation sita birthday rapid growth. Aka God Rapid Growth Limited. O wee saa yo ndị niile na-eme keeki, ndị na-eme bakery, ndị niile na-azụ ngwa ahịa. Machine m na-eji bake bread ọ na-aka ya ka m sị. Ke m na-eji arap n'aka ya. Ma ihe na-eji design keeki ụmụ ihe ABCD a na-eji ede ihe n'ahụ keeki amama. N'aka ya ka anyị na-asị ya. Taa wụ birthday ya kwana ya akọ ekweso onye ọbụla bụ custom ya na-azị ahịa ya na-ahụ dị taa. Mana sị esho ụlọ ga-abịa ezi ahịa ya ga-eti ya ga-atọpụrụ ya money on top of his money. M sị mba na enweghị m ike money tọpụrụ money on top of my money. Ntụ ka mbụ ife awụdụ nga. Okay. Ugwu ka nwụta ihe na-ekwu. Akwa m dị yi white na-agbafe mgbada ebe mgbada. Mgbada. You want you white? White exactly. You need. Agaje. Yes. Mgbada. Uchile. Mgbada TV mo owo side ị ga-apụ na gate mgbada 79 no mgbada no owo nga ka 69. Sim ga-apụ na gate. Gị gbada wazie down. Enweghị m ike try ya. Enweghị m ike try. You 69 79 no mgbada ebe. Rapid growth gwara m ya gwasị na ụlọ ha acha brown. Eli ya wụrụ white. Ihe ọwa wụrụ brown. Ihe awụ na estate ụlọ niile nọ ebe a wụ brown mgbada wi ga-ahụ ya 79 no mgbada. Anyị ga-erikwa eri taa ṅụọ. Taa ụtọ onye ọbụla customer Rapid Growth ga-asị happy birthday mana na onye ahụ wa musu. Ote m chiri kwuda akpado ige white m ọfọ ma m were floor were ha. Ana m eji floor wo onwe m ahụ tete ya ete buru ya n'anya ngafe ote amara na ụmụ onye bakery. Ị makwuru ihe na-akọrọ gị nga onye isi anyị onye anyị na-azụ ngwa ahịa mege birthday. Ọ ga-adị egwu onye ọbụla na-achọ ime ihe keeko ị na iwu bekawo iwu bakery ihe ọbụla ị na-eme kpọtụrụ Rapid Growth Limited. Ebe ahụ ka ị ga-enweta the original machine, original ntanimo. Ohe m nga ahụ ka m na-enweta kem. So let me go and wish him happy birthday. Ịnụkwa? Daalụ mmadụ kwanụ. Ọ dị mma. Ewe ibu ole n'afọ. Isi ike o. Ya akwụkwọ ọrịa na-eme gị ihe a imechakwa ma ọ bụ ezi ya. Kwa mbọ nụkwa. Keeki gị meghe m ya. Keeki onye. Ị na-aba anyị market. Ngwa na happy birthday to him ma ngaro o. Long life and prosperity. Iwe aka God. Enwe ndị waka devil, ụfọdụ waka Satan. Mana ebe isi ọwa aka God ka ewu. Obi n'igwe were aka ya jide gị jisie gị ike n'aha Jizọs. Amen. Ụmụazị nwere Rapid Growth. Anyị na onwe anyị jiri aka anyị tụrụ onwe anyị. Dịka ewere Rapid. Ngwanụ bye. It's 78 ọ bụ ya? 79 gbadawa. Ngwanụ.